Ndewo, ezigbo nwanne m. Aha m bụ Maazị Chukwu Christian Onyemaechi. Abụ m onye nkụzi Igbo. Asụsụ Igbo bụ ihe na-amasị m nke ọma. Asụsụ Igbo na-enye m obi aṅụrị. Onye a mere m ji wepụta onwe m sị ka m na-akụziri ụmụnne m ndị Igbo, ndị a nọrọ n'ala Igbo, ndị nọkwa na obodo Naijiria mana ebio n'ala Igbo, ndị a mụrụ n'ala Igbo mana ha enweghị ohere wee mụta Igbo ọfụma, ndị Igbo nọkwa na mba ofesi ebe tere aka, ebe ha enweghị ike inweta ohere ya enyere ha aka iji wee na-amụta Igbo ma na-asụkwa Igbo nke ọma. Ọ ka m netere anya fụ na enwere ọtụtụ ndị Igbo nwere mmasị ịmụta Igbo na-asụkwa Igbo ghere eghe ka m, mana ha enweghị ohere ha ga-eji wee mụta Igbo ma na-asụkwa Igbo. M wee wepụta onwe m sị ka m nye aka na-akụziri ụmụ Igbo, ụmụnne m nọ ebe dị iche iche asụsụ Igbo. Asụsụ Igbo tọgburu onwe ya. Asụsụ Igbo na-atọ karịa mmanụ anwụ. Asụsụ Igbo bụ asụsụ miri emi, asụsụ kara aka, asụsụ ochie dike. Ọ bụrụ na ị ma asụ Igbo ọfụma, Igbo na-aga gị aga n'ọnụ. Ị bịakwazie na-atụkwa inu n'Igbo, ị maa na asụsụ Igbo bụ mmiri. Asụsụ Igbo dị ụtọ, ọkachasị ọ bụrụ na ị bụrụ ọkpọkọpị n'ịsụ Igbo. Ọ bụrụ na ị na-asụ Igbo ghere eghe, Igbo wee na-aga gị aga n'ọnụ, imepe ọnụ na-ekwu okwu, ị na-atụ inu, ụka bụ inu, na-atụkwa inu dị iche iche, were Igbo na-ekwu okwu, na-ama atụ, na-atụ inu. Ọ bụrụ na ị ga-eme nke a, ọ bụrụ na ị ga-emenwu nke a, marụ na enwerozi ihe ga-akwụsị gị ịnọ n'ọgbọ, ịpụta n'ọgbọ wee kwuo okwu, wee gwa ụmụnne gị okwu n'Igbo. Igbo mara mma nke ukwuu maka na ọ bụ asụsụ nwere ngalaba dị iche iche. Apụkwa na Bekee bịara na-achọ imebi asụsụ anyị, na-achọ ka ọ sụnyụ asụsụ anyị ka ọkụ, ka asụsụ anyị nyụọ ka ọkụ, mana m na-agwa gị na Igbo ama na Igbo ga-adị, Igbo ga na-abawanye, maka na ndị Igbo n'onwe ha na-abawanye na-aga mba dị iche iche. Ebe ọ bụla ị gara, ị ga-afụ ndị Igbo. Ka ọ bụ na ebe ọ bụla ị ga na ị ga-afụ ndị Igbo, ọ pụtara na ebe ọ bụla ndị Igbo na-aga, ha bụ asụsụ ha aga. Ya ọ bụrụ na ị bụ nwanne m onye Igbo, ị nọrọ n'ala Igbo, ị nọ n'obodo ọzọ, maọbụ na Naijiria, maọbụ n'ebe ọzọ n'Afrịka, maọbụ na mba ofesi, mana ị chọrọ onye ga na-akụziri gị Igbo, onye ga-ewetu obi ana na-agbariri gị Igbo, na-asụrụ gị Igbo, na-akụziri gị Igbo ghere eghe, onye ga-akụziri gị Igbo, onye ga-enye gị aka n'ịsụ Igbo, n'ịnụ Igbo ọfụma, n'ịdị Igbo na ịgụ Igbo. Ọ bụrụ na ị chọrọ onye ga-akụziri gị Igbo, ọ baa gị n'isi ọfụma, enwee ike sụọ Igbo ghere eghe, nụ Igbo ọfụma, marụ ka esi atụ ilu, marụ ka esi agwa ọha mmadụ okwu, marụ ka esi akpakọrịta ụbụbọ n'Igbo. Ọ bụrụ na ị chọrọ onye ga-emere gị nke a, kpọtụrụ m, anọ m ya. Aha m bụ Maazị Chukwu Christian Onyemaechi. Enwere ebe dị iche iche ị ga-enweta m. Ị ga-enweta m na Supercroft, na LinkedIn, ị ga-enwetakwa m na WhatsApp m, ị ga-enwetakwa m na Twitter. Ebe ọ bụla ị chọọ, sọsọ ihe ị ga-eme bụ gaa na Google, pinye Chukwu Christian Onyemaechi, ị ga-enweta m. Ana m eche gị. Kpọtụrụ m ka m kụziere gị Igbo, ka ịmụta Igbo, marụ ka esi atụ ilu, marụ ka esi ekwu okwu, wee sụọ Igbo ghere eghe, sụọ Igbo na-atọ ụtọ, ka Igbo gị na-ada gbowam na ntị. Ana m eche gị. Ngwa ka ọ dị mgbe mụ na gị fọrọ.